Onye na-ebia na anya abịakwa osuna adụngụ mmụọ Opana good. Na snow upon na just go up. Hey, Opana good. Hey, na sit agana good. Na tata ba tawo. Songi kaine chekubenna. Hey, I'm shy. I'm not sister because I'm sister. Ayos. Then you go tell me. It is just never. Ayi buta kongos ma ay saleba no go nego sayagi oy ma mama sister brother I don't go tesunu ma akpu mu to go sense la asuika nsula akwa okwo elele agago mo olebo uzadro ga obodo ndị ọcha wala kai nata ndị be kita nanya automatic Benz nwa neba no ne lakpo na nwa amasuka na ememe Njikwa na nke dibia. ajikwa na mu nwokwebe en makasida Jingwa nke zewai. eze nwa ya emekwa na m yosi meje na isi mmiri adị na side alụ side oke eti ebe ka nje dobitide aja m na isi mmiri a Njikwa na manke ndo ka white. ejigo m na ụka go Bible ike agụ m na nwade nna wata ihe ndị ụka na-eme ha na-akụsọ mụle mgba Ande oge. Anya ya ifugo na ye na bo yengari. Anya bi ni na-enwe na misfortune. keze bụ misfortune Unu afụgo ihe ha anyị na-ekwu. Anyị na-ekwu everyday. Unu afụgo ihe ụmụazị ya na-ekwu. Ọ bụrụ na anyị soro otu anụnwa ha si ekwu datin, onye ọbụla baa na akụkọ. Igbo people, 99.9 of Igbo people nwere one single problem, which is misfortune. Because onweghị ka mmadụ ga-esi amụ diọkpara dupu diọkpara ya abroad ka o je gbaa boy na Lagos. Chefuo na ị ga-aka nka ịkazie nka ka ihe ga-eme that your property and your house. What will happen to them? Nwa ga na abroad, oje na Lagos, oje na Ugwu Awụsa. Owu na ị chere na siso Igbo people na-ata ahụhụ of this misfortune. Go to Haiti, go to Papua Guinea, go to other African countries. Is a fundamental issue of a black race. This misfortune is a fundamental issue of a black race. It's called spiritual debt. No one single African nation have tradition, religion or culture. No one single one. Go to their country, go and verify. That is why you see the condition. The only solution to this is spiritual debt is called a young business startup plan. It's called a young business startup plan. Our people every day egbusie na ọkụkọ, gbuchie mmiri niile, gbuchie everywhere. Ejiene church niile, jee dibia niile, mana ihe na-ebe ka na-ebetọkwa. Simple shows you that you gaghị use the same source you create a problem to cure it. Thank you very much.